ịkwariko gaa n'elu ịkwariko gaa n'ala wo ye onye ọnụ mmiri na wọ mmiri nka webe a na-eji aka ụzọ amaka akantị enwere ụkwụ ejiri maa arụ ileta anya nye gị na ya ga-eturu ya nwanne gị kọrịkwa n'ọrụ ke nsọ ewu ahụ nsọ ọkụkọ a na-egwure ọkụ gwa mgbe ego ọnụ ụnụ refusie ebute ọnụ so were mba ma a ga-eji eme ndụ nwụrụ ọnwụ n'ime Kraịst ewuri emefisi ndị nwụrụ ọnwụ n'ime arụsị maka Chineke kere mụ na gị a na otu ị ga-esi n'omiri na aka nhapụ ndị ụgbọ asaa ga-ahụ wara na-agbago ụkwụrụ ihe nwere mma ya ọ masị ibe gị hụtara ihe kọma na ewu mmiri nkata nwere ihe were mma ya wụọ mmiri ji nwayọ wụsa mmiri gị na-enukwu ya oke arịrị ụwa ị na-achọ m okwu o ngwa gafeta wọ onye ka mmiri elebe ifeje gị aga nsogbu wọ ya mmiri asị gị ma kpụrụ ya n'ime aeroplane felelu breki ele ahịa ụgbọ ndị ọma ịnọ Kristi pịam ekwanya m agwa gị werekwe nwa na sọla m nsọ ọkwa ịhụrụ nweta werekwe ya sọla m nsọ gị na ya nwụrụkwa ka ọ ga-adakwụla ilu oke na-eme nwaanyị ịgara arịgoro n'elu esi nọ nga ahụ ekpe gị n'ofene agadi nwaanyị lụrụ ụwa nka gị bekwasịra ka ọsa mmega emega hụ gwụgo very close to this dead body gị turn to dead body pour them water elebe aka gị gaji ọ nwere ebe akwa okwu bidoro nke ọdụdụ ọkwarịkwa eme emetego ebe aka okwu bidoro ka nne nọrọ ka m saa gị ọfụma pụtụ aka gị etinyere aka n'ime ebe ọsụsọ eleghị na-amakpọ aka inside ọkwa ịhụrụ gụ anụ ojii eleghị Eliza nne mo kele ọwụnụ no wonder ozi ebu n'isi utu na-ekeli ya ekwe nga ịha biyond eke nwe kpọtụrụ nwe otu kọpụ garị lekwe eburu ihe ị ga-eji eto ogologo big ya biyond sọsọ ụkwụ ka atagabeghị gị lali oke emegezi emege mmanya gaghị aka biyond ọwụ ele ahịa bọmbụ gị ihe ogbo m nwa onye amụri ọma nze akwa ịhụrụ gị arịrị ala n'ogburugu na ndụ ọ ga-egbu gị n'ozu befe a na-ebupụ ozu gị nga ị ga-anata ntaramahụhụ n'aka m gakwa ga-ajụrụ ajụjụ m go and ask of me. I am an Wadiegu mortuary attendant and I know how to deal with people like you. Come. Kilo osumo shirike. Obini gwele ude maga ikiri heke. Hey! Okote kaire ka kere kewo. Bogla maka n'ogu. Chineke na agbatu ihe gbatu. Ji nwa yo mere oga. Tibi na gia. We ha. Weto. Ji nwa yo mere happy ote ngwa happy. O metere buru. Kemgbe ọ ga-elu ụwa ọzọ tekwa ka ị ga-egozi. Ụdị gị mege lomo ụwa ịma na ihe ịchọla ngwe ga anya asọ ugwu olulo mma ịga onye ọwa ọkụ chikere m na naw wọ ya mmiri ebe gwụchacha ya kpabụ ala ndị ọtọrị adị ara nwunye gị nwaanyị ga-akpọ gị ibo kalada ana papa mbụ onye aka m chọrọ ibu ịma mbụ nwunye mbụ katapila nke nwaanyị aka obi nnabata gakwajiri dara afọ ajịcha jirikwa ihe mmiri ya ngwa oroma awọcha Ozoga. Ala bila ni kwani. Ke ele ile akuru nda ma drop on ozo. Ozo wozugo. Ono ka here la. Ahere gị n'aka. Onye nzọpụta ụwa.
ọ nwa ji ka ha gere ego so ha letawa family ha eburu ozo bụ ije ozi eto ọnụ bụkwa ihe m songo agwọ m etiriti gị na mortuary ozi maka ibe gị ozi isi ya ka ebe tisi bụ onye ka ngwa fan isi ngwa na gị ị ga-ebu gwongworo ị ga-ebu ele ahụ ị ga-ebu ụra akpa bụrụ ihe ekpukpo ịsa ọsịsọ a sị gị bụrụ ihe ekpukpo ịsa ka eburula ekpukpo ịsa ya na onye ka mee ihe bụrụ ọsịsọ ngwa ike dị n'ọbara Jizọs ike dị n'ọbara ya kpọwa ike ndị m eluigwe ka ha bịa obi n'igwe ngwa wụdata ike ma ọsọ gbadata were ọnọdụ ma nsọ kpọkpata abịakwala ha n'ime gị ngwa filit action buru ele ebe i buru onye ka ọdọ ọkwa na ọchị anụ n'isi so ote bụ onye ke ngwa ma ọsịsa don't lose my patient ngwa gụ na onye ka ozi ke nwaanyị m na-aga ọkiri eke bute ihe m wọchị man ngwa bute maga aka ngwa iwe ọfa ayọ ọnụnụ n'ụkwụ nna m obu ngwongwo bute ebute ọkwa ozu adị oleji arịrị ụwa arịrị eleghị nọ inside them ị na-emeji ozu ndị a kamgbe agbara bụ mata ozu nwatakịrị a nga gị ịwọla dead body onye mmeji mgbe ọbụla akpọwago kigiza n'ime ụlọ ebe gị na-adịkwa anọ n'ime mortuary wa kpacharakwa anya gị ihe na-atọkwa ụtọ gbuo egbu ekwetekwala na nwa atụrụ chukwu gị ra gbuo onwe gị na mmiri nwa atụrụ ozu niile nọ nga ote gị na-ebi ha akaledo otu ozu dụrụ ogo Chineke kwesịrị edere m wụ the leader na-adị fresh ị na-atala ya bụ ide ahụ ma ndị ga-aga wee bute ha cham otu abalị gị fegoro nwande ha atọ ọgwụ ozi ahụ dịkala bụ gị isi n'ọhala mmụọ bịa bute mmiri ebe ọsịsọ skali nwanda buteke nte kamgbe a ji bute ozu nwatakịrị nwa agbọbịa nte na nga ịwọla ele ahịa ị na-arụ m sita ya bufute mmiri buteke ele ebe ị ga ozu ndị a na-esi esi asị perfume ewu na ịrato incent ka ị ga-ama ịga na ha incent n'elu ma ọ gba ha perfume ịmakwasị ishikanye n'ozu ka ị mmadụ ote ozu achị nshi frankincense onyinye a na-enye ndị eze anyị ga na Galili anyị were mmanụ ga hichacha onye nwaanyị dị nwe ma ahụ ya were ude nsọ tee ya hụ Mary Magdalene nne James bịa bufutere mmiri ebe ọsọ ndị ọtọrị ka ụkwa achị n'aka ọpa bofu bufete n'elu ebe ịmadụ maka ọwa egwuregwu maka ọwa egwuregwu bịa mmiri bụkọchara m n'elu ebe ọsọ ma maka ọwa egwuregwu m na-agọpụtara gị ịra aka n'ọchị echi n'ime
usually ability no nonsense. Oshme. Can me amend. Ihe mo Moses amend. Mebe nwa ga amend ni ma afọ pụta ụwa. Ye pụta briefly. Kekwen. Dofe yote. Mba, mama ko yege. Kama mmemme ma nwo. Ma no la mortuary anwo. Iche ne rendo. Ai mada ne nwugule kamgbe. Nna mbufe ihe ga anwụkọrịa. Bu ihe bu ihe. Don't keep me waiting for too long. Nazo ebe ka ọ ga nazo ebe. Ufeti ebe, bigoro te bigoro. Ibu ozu nwa agbọbịa na fiam. Get rush, ele biga. Hani kam take ndị ana. Take your land. Cheta mu we mo siso. Chere, oh ya na ba ke shewote. Oh ya na ebe. Chega mu wem. Mo siso na elem. Lukuman. Give me the ocha haka. Give ocha haka, get that like him give me. Get kwa sana gate ha. Makachukwu kremu na gna. Uwa arịrị ụwa ka akpọgbu ụwa dị egwu ka ụwa mgbede. Gimege megere kwa sana gate ha. Nwuri iwe nọ n'ime. Nwuri iwe nọ n'ime land ya gị n'elu ị ga-elotu. Ani guys ni meli ya ni. We li ka yo we lo ba. Achala mo ku. Tutore ma pa. Oyi na bam na ho. Oyi na bam na ho. Enwere m limonia. Mana kwa ngwa chigo ebe ahụ na ga achịrị ni ya. Ọdụ nwa m kwa kwesị ga anọchi anya mma m nwa m nọchite anya m ugbu a mgbe ndụm ahụ. Nke ọrụ na awụzi m nwa m. Ụkwụ gị kpakwasa gate ahụ alaga ala one time. Chitu akwa. Chitu oye one. Ịdọka efe ahụ. Uwe ahụ dọka. A na-eji ga adụ uwe. Papa na gụọ ọkwalo. Ka o kwero. Ya chitu okenye. Ahọjọla goyi. Ọkwọjọ anyị ga-eti dị ga-ebe ada orozu ngwa. Ịsa na mmiri eji sapụ ụzọ ahụ ejide mes aga nga.